Bwegoko white. Mega Bwegoko white, but to them girl. But give me picture cut dinner on at that house. My whole of man. Okay. Before maybe don't know again interview. I am on my dibia. Mba. It was a wine. Mba. It was but my one mama me water. Mba o ha. Okay. And when I have a saraga and damn Mba. I told that taco shares. Sorry, but that. I like a respect to man or woman. That Some problem, uno. That former Inspector General of Police. Yes, sir. That Wonye. Inspector General of Police. Former, sorry. Namoro na afọ. Sorry? Mpag. Former Inspector General. Okamune power. Yes. Telerozana. Odendo. Yes. Odendo na. Yes. Okamune power. Yes. Okay, nyeli order na abia broom. Ma mess up. Of course, why not? Huh? Yes. It's Nombia. Yes. Yes. Okay, like I get him, yes. Sorry, sir. Page will pare tired though. Bekola get him, yes. Sorry, sir. But why I born now, mam, Megan Tab, Megan Tab, Bonagana. Come within my other phone. Bosses are some problem. Inspector General of Police. Makamwe ane who can done 15 there. Tia speak at my joy adjo. Hey, Papa. Yes, Daddy. Let me ask you a question. I want to go on an interview on live. Can I do that? Tell me where. I'm looking for husband. They are a mother to the Korea. Yes. Good afternoon, sir. Who they call you there? It's the guy that is doing the interview. I'm more capable a guy. Sorry, the man. Sorry. Because I'm packing on Ghana guy. Sorry, sir. Come put him on your phone. He said he's in a meeting. Bomb pack man to him and put talking guy. No, ni hum pack bomb guy. Sorry, sir. Sorry. Okay, because the Obala meeting. I say go ahead. Yes. Lamazo. What here is 15 naira. Prostrate. You can press Rebecca. My fire guy in Tanya here. Prostrate. If we forget. Don't know as Otele. Look at. If I got in Tanya, that every Ike 1 DPO Bianga Danem. It's game I find whatever was it, yeah. It's called houseware. Okay, come to again. This one I'm here. Bring you down here. Sorry, sir. All women we know and car Zara collections. Kile masala him ni by Zara cross. Into again he nuku. Yesu am kai Zara. Mini what braga be fashion designer nga. Sir, all jeans. Yeah, we jeans. Sir. Oh,
Mbasa. Kotokola. Akotola mia. That front. William Palabrel. Come home Palabrel. Okay. Wait to Akaga. Be out with the phone. Onye Chuku Zamaka. You got for 27. You 1 year back. Imo State in Bitoli local government. You better not be told local government. Awamberry. You better not won't be. Umudrego. Okay, man, I interview I got on social media. Maybe she now watch him. Port Harcourt. Came in know with your father and mother. Get now nigga no. Etolem. Itole. When you go to Itole. And business name Ulum de very small at this moment. Itole. Na ebe ka ibi. GRA. Na ni gibi eba. Yes, I'm do aqua, so machines in Bribo. You know on aqua. When Page war retired commissioner of police. I went lonye trolanga. A trollo kugesi ya toyanga. Mbasa. Umunnego diole. Nanim Kahamoro. Huh? Nanim Komoro. Nanage can page mo. Only begotten daughter. And I go Shirika. Mba, all the softs. Arobala gembo. Mbasa. Mago kadendo. Yes, sir. You wepula nwambo. No, sir. Naga ahụ onye ara. Mbasa. Mpaga ahụ ji aṅụ goof. No, sir. Akwụkwọ ji adọghị. No, sir. Ị na-aga n'ụzọ ka ị chọrọ ka nwoke kpọtụrụ gị lee otu ị na-esi aga steepụ gị. Ana m aga n'ụzọ. Ị ji aga n'ụzọ. Yes, I drive. Ị na-anụ otu a were ụkwụ gagharịa n'ụzọ. Ị na ya mere na ịhụ gị ahụ di ọ gakwara gị ahụ ịhụ di. Na-anụ otu ịtakụchi eze ya ma ebutu oge. Sorry, sir. Ịtakụchi eze ya ma ebutu oge. Sorry, sir. Ma binge bịara nga bịa takụchiri nye eze. Nwatakịrị ụkwụ ya na-emetụ n'ala. Hello, ụlọ akwụkwọ ị gara? University of Port Harcourt. Gịnị ka ị gụrụ? Religious and Cultural Studies. Eh? Religious and Cultural Studies is under Tourism and Management. Ị gụchala university? Yes. I make a master. Ị mere master gị ka ihe mega na master? Same course. Tourism and Management. Ihe ọdịda oji adọ gị? Akwụkwọ oji adọ gị ga-ese Mbasa. Ọ n'ụlọ mmadụ ka ibi ka ọ n'ụlọ mpaghara rụrụ gị?
No law madu can be, sir. I know my pucha like that because I know my run 24/7. Nchoripo or just ngana here izo materials in and run most of the time. Amutachala enwekwara m ndị na-arụrụ m ọrụ too. Imele wine na wine mpo. Mbasa. When I hear my wine age, I wouldn't care. No, sir. And when I'm walking to the gamo, no Otele, get a chai. Wait to. Mbasa. Branga, where my canoe. Come on, remove that your hand and go to the police station. Go to the office and I branga better my canoe. Go to the office and I branga better my canoe. Look what you each a battle and a jack on the money. A taco shares I have able to you one big gum round. Keep the wing straight, the wing straight. Keep me share you batting a bucket and a jack on money here. You can each has a one. Branga beta if you laugh here, maybe to here. We take another. Magagenta today when I can bear no pushek like bear macanoop. Bear macanoop. I'm sorry, sir. I say them you branga beaso in English. Am I a snass to see what was saying? Wait, sir. Bara. Barajike. Yes, sir. Ajike. It's a way I book and I happy you try. Ejima way apple. It's a who target with a fan of the one native being a home at Prince Neku, you know, get away native, yellow. Mbasa. Woko letter like Abosa. Aha. Mikey na Mitchell. Nebe. Delta and Kozo Wonyocha. Oya Wonyocha. Mike Mitchell. Wonyocha trial. Wonyocha being Wonyebe. Oh, she Turkey. He's a Turkish guy. Yata. Lehega Gonyocha tag. Oh, I marry my youth service. Minaya Yiga. When you're time and youth service in Nigerian Gagini Ayama. Mba mua marry youth service that company Hama. Now which company? Sorry, Speed Grades. Yeah, get wrong Yatapul. Or Yatapul. Mbasa. Or Yatapruga, or Yataprugu. Bosho's Ekupuli Trahana. Bosho's Ekupulana Tese Pi. Na. Ijangamo. Sir? Ijangamo. Yes, sir. How many minutes can I on Engam? Teleros are no wapa key beggar. Huh?
No, sir. Aqua kibere. Akwamsaga na ejlike ekwu. Onye owele nga ono. Prison. Ono prison. Eh? Yes, sir. Ono prison. Ele prison ono. Otele. How many years ka ọ ga-anọ nga? I think Onola about 11 or 12 years now. 11 or 12 years. So onye ọ dị afọ ole? Mom. But Otorum. O kwesịrị nọ there for the rest of his life. Nna. Donna. Problem, sir. Nke ahụ awụ na ị ga-esi ibe akwa ka i were Otele gị ọ ga-anya onye ọcha. Were ga-anya onye ọcha na-amaghị onye ọ ga-ewere Otele gị ị ga-atụtụrụ ya anya onye ọcha. Onye Filipin gị na ya mitiri nga emeghe NYSC. Esendịrị ga NYSC ka ị para ukwu gị ga-apa ego onye ọcha Filipin. Ichesawa ezigbo onye ọcha tara gị ihe. Ichesawa ezigbo onye ọcha tara gị Chineke agba gị ọkụ. Chesawa ezigbo onye ọcha tara gị ihe ga-eche nke ọja onye ọcha tara gị ihe hụ onye Filipi. Mba, sir. Dem you nwa bingo. Eriri. Mba. Ụmụ nwoke ole ahụ tara gị eleghị mere na ha alụ gị. Okay. Cause amụ ya na Nigeria so lachila. The ha bụ alachichala. Now, nne, kedu agwa gị mawa agwa ọjọọ ime nwere ọ ga-awa echi nwoke ahụ ya ewewe iwe. Ke agwa ọwụ ịmawa agwa ọjọọ gị ịma na-adịghị mma nwoke ga-awa chọpụta echi ewewe iwe. Eziokwu iwe m ana m like buru akpa m alachi ụlọ nna m. Iwewe gị buru akpa gị lawa n'ụlọ nna. Ọ naanị agwa ọjọọ ị nwere. Yes, sir. Ị ma nri echi? Yes, sir. Ị na-asa akwa gị ka ị na-achịrị ya ma pantị gị ka ị na-achịrị ya nye onye ọzọ ha asara gị? Enwere m washing machine, sir. Ị na-asa akwa gị nke Chineke. Ana m asa akwa. Ewere achị gị onye ọzọ ya sara gị. Ana m asa akwa m. Onye na-asara gị pantị? Ọ m na-eji aka m enwe m na-esa. Ọ m na-eji aka m asa pantị m. Gị nwa na-eji aka gị asa pantị? Oke ụmụ nwaanyị ndị enwere na-esa eji asali pantị ha kpụ ya. Ha na-achị ya mmadụ. Okay, update my sister. Again, you should not know how many hours na toilet and get you answer. Maybe 20 minutes, sir. Okay. One Bobby or chicken. The church here bring you. I'm not joking here with you. Attention. Etiquette. Okay, tamage janyo. Sometimes, hardly. Again, you load in pineti. Ewo chibo. Huh? Ewo chimo. Ewo chigo. Ewo chimo.
Genotype gị. AA. Blood group gị. O negative. Akpọ phone number gị. Ọwụkwa onye ọbụla kpọrọ gị na phone gị chụrụ nwoke ahụ gawa anybody dị serious bịakwa bịa ahụ nna gị. Kweda n'ihe m na-agba gị na. Yes, sir. Buru ya n'obi na ndị ọjọọ nọ hịa, ndị ọma nọ hịa. Kpọọ phone number gị. 090 44 53. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. And watch it higher get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Phone number. Ọwụkwa onye ọbụla kpọrọ gị na phone gị chụrụ nwoke ahụ gawa anybody dị serious bịakwa bịa ahụ nna gị. Kweda n'ihe m na-agba gị na. Yes, sir. Buru ya n'obi na ndị ọjọọ nọ hịa, ndị ọma nọ hịa. Kpọọ phone number gị. 090 44 53 43 12. Akwe mana ihe anyị mere ebe a ga-aba na social media niile m gaa n'iru. Yes, sir. Phone ghara nga mala. Mba, sir. Ya na ekpọrọ wrong number gị gwa kparịa number ahụ ekpọrọ. 090 44 53 43 11. 11 ka 12. 11. Phone ahụ iji n'aka ka ekpọrọ. First call abịa gị PK ma na ihe ọ chọrọ ịgwa gị. Okay, sir. Ọ nọcha data gị. PK. Hello. Hello. Mutu, check a mutu. Otele. Onye oshi. Ịnụ na voice eme ka Otele a. Otaka pull number gị ga-eshi akọtụ. Otaka bet Naija gị ga-eshi akọtụ. Ọzọ akpọwala. PK. Hello. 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 Yeah. Hello. Good evening. Sorry, who's this? Fine. Who am I talking to, please? Okay, I'm talking to Sorry? You got my number on the line and then you just decided to call me. That's very rude. I'm so sorry. I just don't take that. On the line. You don't have any right to call me. You should send me a message or something. That doesn't make sense. Who police? Yes, sir. Give me who police? Yes, sir. You are a police woman. Yes, sir. Eh? Yes, sir. It is sure. Yes, sir. Let me in on a police now. Yes, sir. Let rank. Inspector, sir. Mpaga commissioner of retired commissioner of police. Give me. Yes, sir. Now, teenager as a call. Yes, sir. Attack teenager as a call. Yes, sir. Mmadụ kpọrọ gị na phone na-ege cam na gị were action were harshness. So me, I just want to observe how you answer calls. Most of you ihe ndị amelu unu na-atọla n'aka nne unu tọ n'aka nne unu in the name of the nurse English. Eh? Safe journey. Thank you, sir.